When you know the work of your chi, the man put all out to nearly. Open the money the chicken alone and dog. Peganya, just chicken, I would take a set. Till give a chicken and art and dog. Goes to roll chicken and art and dog. A man put all out to chicken nearly. Any stranger evil who is spirit until they confirm one of human being. Know how you offend some people. Know how you fight. No, you can't mock somebody now serve punishment of a nature. Oh, no matter any predicament the mother no engineer working on. You can't mother on over. You for Russia. Now your chief will begin to intervene. Because you are telling your child that you will buy car and your car will not lose. You are not going to lose. You are not going to cry. You don't know where those prayers are going. You don't know where those things you say with kola nuts, with uzu, or with those material with fowl are going. It's going into the spiritual world where they can intervene, where they can lose your destiny and look at whatever thing that is in your destiny and try to bargain. If some things is going to be corrected, now you actually have tabled the matter. This my son is going to buy a car this year, but he has it in the destiny that the car is going to lose that car and buy another one. Please, the owners of the world, I am begging all of you to help me to correct this very one. Let my son use this money that he's supposed to use to buy the second car. Let him use it to start building his house. He has pleaded. He has given a sacrifice. Then the spirit will not be in a round table. They will decide. They will not decide. And whatever thing you are deciding there, that your prayer is affecting somebody. Are you getting my point? Your prayer is affecting somebody because it's going to delay somebody's destiny. Maybe AG can have it in the destiny to sell like 24 cars in a year. When you pray against buying car from AGK, then AGK is going to sell 23 cars instead of 24. When your prayer will be answered, another person's prayer will be delayed. When you continuously firing the prayer, firing the sacrifice, continuously giving your chi sacrifice, and the AGK happens not to be giving his chi sacrifice, AGK destiny will be robbed in order to sustain your own desire. Are you getting my point? This is the reason why you need to be very, very agile spiritually. This is the reason why you need to continuously giving sacrifice to the spirit that will help you for some certain things to be corrected, for some certain evil that's supposed to happen to you to be corrected. Your sacrifice is going a wrong way, and that your sacrifice is going to rob some people. It's going to delay some people. Just let's assume that somebody have it in the destiny. Madu katana kalaka. Agbangi no ori inu wan ezu ezu. Ori inu wan ezu ezu bu script anyalo mmadụ agwa onye a na ị na-abịa uwe izu ori. Ị na-abịa uwe izu ori. You are coming to world to act like a criminal, and they are going to kill you in your year of 46. When you are 46 years old, agebugi as onye ori. Chionya be men accept will the thing here. Oh na go to wabulu no onye ori na chie na echekwa bia maka gini. No na art according to the script anyalia. Na onye ori nwa. Onye ori nwa ka etiele na galaka. Egwu na aga ejidi ya. Onye ori ga no wa na ayo chie se na ka ada ejide ne.
chi wee jiri ka wee de ejidenie ka ozi ya ekpele ka wee de ejidenie ka o mee ntabin ka wee de ejidenie chi wee tinyeli si na oge egbu mmadụ ka wee de ejidenie eweziri ka bụ na o nwere sekuriti kwesịrị ijide ya sekuriti ebule bụ onye ori ebulu ụzọ fụ ya gbagbuo onye. This is one of the script. Now the script of Onyori has affected the security person's life. What am I trying to tell you? I want to tell you that this world is programmed. Whatever thing happening around you is programmed. Whatever person you see in this life is programmed. Whatever building you are going to build is programmed. Any money in your hand today is programmed. But some of them, I told you that 2 things will happen in your life. So many of them will be fake and so many of them be chiki hotel, okay? Chiki will give hotel given a nature raja. Monday or Zaka, be a bribe chiki. Monday or Zabiaka, be intimidate your chiki. Your chick can accept something that is not in your destiny on your behalf because you did not do something that you're supposed to do. Or you fail some law. How will you fail the law? Let's assume Nefulonye Kamma. Okay, many example, even Melona Nebariama, Nezia Vobennam. Almost somebody, Anabodika, the man on last year. Onwelu Nebia no amolo nwa mu ogbi omulu ndi ogbi na abo dike na Nebia avo weje onwele bonu dike wesia na iba no won abo nwa mo so ogbi obro ne wakolo mmadu onu we muto ogbi owe bido we cover the man onu now for the fact no jagoja ko onye onu we si na omulu ogbi now destiny e ke ni dilika edayalia magana dika na amubu mmo ma oda amu ogbi now for the fact no okogo onye onu na omulu ogbi ejedelia kalakia ibo na eburo we pụta ụwa omuzie nwa ọzọ omu ogbi mu ọzọ mu ogbi omuzu ogbi na abo na onye ni mulu onya ka nji wee gwa gị na onwere ibe na-eme gị gbasara Chukwu. Onwere ibe ọbụla na-eme na ndụ gị gbasara Chukwu. Na ị na-akpọ Chukwu bụ ọnọ ka ị na-enye ya. Weda ma nwa gị anwụrụ, Chukwu ama mkpọta nwa gị na-ayọ ọya, ịgbọzina Chukwu. Ị na-eje njem ịgbọzina Chukwu maka njem ị na-eje. Maka na ọ bụrụ na ọ dị n'akara aka gị maọbụ chi gị kwetara gị asidenti, iwu bụ na ị ga-anwụ na asidenti ahụ. Ọsọ gị kpọchaa Chukwu, ọsọ gị kpọgide Chukwu chikachi wee ji ya. Chukwu amemme intervene, onwere ebe Chukwu ga-emenwu maka ya, accident ya ga-egbu gị. Ọnọdụ otu anyị na-akwado anyị nata ụlọ Disemba, otu anyị na-akwado anyị nata village na New Year, otu anyị na-akwado ka ebia kwa ozu, otu anyị na-akwado anyị nata agbamnkwụ. Kedu onye ị ga-akpọ? The best person ị ga-akpọ bụ chi gị. Maka na chi gị bụ ibe ga-eme intervene in your life, in your destiny. Chigi ga lose some evil things away, throw it away. Mana mo gwa ga say na oburu even ni ka Chigi ga correct win your destiny. Onye na body keketa no wakata le ezigbo akala ka na oya mu nwoke mu nwaanyi onye mmu aka arụ dị. Mana maka na o jere je akọ mmadụ ọnụ. The spirit dị na bonya bụ dị wee kọ no spirit ndị ogbu ya wee bataluo maka na Chigi ka e ga-emit your chi not to Chukwu, mana yochi. Gaga meet ya. Well, but you can either go the law of nature. You have now failed the rules of your destiny. Ikogo madonu. Therefore, even a mebonya again, mebezibagi. Chiga assign ni anya. Chigi gaju for the first time. Magana Chigi ga anything to protect you. When you know the work of your chi, the man put all out to nyanli. Obu na imali ibe Chigi na alụ na ndụ gị. Emepe gị anya, just tigere gị, eweta kaseti, tili gị ibe Chigi na art na ndụ gị. Gozi gị rolu Chigi na art na ndụ gị. Imani put all out ka ekpotu Chigi nyanli. Otu anyị nọbụ anaghị na watch mụ. Imabere battle Chigi na fight.
Imagine many spirit chicken as you no. Osigide no. Man on what force. Man on what anything no get you wear bribe with those spirit. Man on what anything no get the spirit. Say I go ebupuya the thing man. So many people will accident that them do. Fire katana even chibe even whatever chibe choli whatever kabanworo mana chibe indirectly bribe give the spirit moto ga kwa jaja beyond repair. Moto gi kwa jaja beyond repair man do get there. Chige ebupu moto equal millions of naira. Chige ebupu ya ewelu moto anwa we make exchange of your life. O make the moto nani mando gi megene mando ge dologi. O buru ibe ni na melege no wa ka ị ga-abụ ọbụ ya. So many people has failed the law of nature. So many people has failed the law of their destiny. Let me now tell you, like I always say, 50% of the persons say malo no watch check even in malo. 50% of them be spirit kababo. Spirit. Any stranger evil be a spirit until they confirm one of human being. Know how you offend some people. Know how you Oblo na the rules of the spirit. Ema na ega na ebe ukwu ga ede bifi ikwu. Oblo na onye na bodike. Malo the rule of the spirit. O man ko onye ogbi, nna onye na muto onye ogbi ya no. No maro ma onye ebo na muto onye ogbi. Mo punishment ka ọ na serve ko na akara ka ya ka ọ dị. Na ọ ga muto onye ogbi. Ibe ọbụna onye metelu n'ụwa, ọ ga-eji anya wee fụ. O gbeli ko ọbụna ibe o metelu n'ụwa ya mbụ. Get one year the punishment and Oga Mutandi Obu. Now, Dike make a inherit by either they come on punishment on a serve. No, you can't mock somebody now serve punishment of a nature. On the go to Wabolo, no matter any predicament the mother no engineer working on. You can a mother on over. You for Ochiana. The Jorochia Jojo. Whatever thing in a in somebody's life, engineer working on your job. You never know the reason why that person is passing through that predicament. Magamboro, Araponia Tolia, or Maggie. Will you go below Niva Calonia and Akalakabonoga Mutandiobi, Namuani Nagabundiobi, Mana because of Nadika Biago, Biaco on Nudika Colia, or Mudabazebua, or Mudebe. And you say the Wadika Motebo, Mobazandi Nehu, the rest children Nehuzo, Omonabon, Omotalidika working on Nako Modebe, Dika Jawana Bedika, Dika Montaweba, Magana Walia, Ikazafu, no a 4, Obu 4 Gogamo, Manadika Jagonyali Akabayaki ono. Tiano Obuke Namu. So for the fact in Ebalia, no Namuda Fandampo, a general Walida Fandampo, now Boncafola for Ogamo, Mbamataku. I don't know if you are getting my point. Are you understanding me?